People, why they go come dey that kind wicked to you? Why they go dey that kind wicked for you? Eh? Children of nowadays, they go become tiger. Eh? How human being go dey treat human being like that? So if the side no come, those four boys, they go just climb on you, do you wetin they wan do this night. Okay. Why? She what? This is pure wickedness and heartless in the higher order. I no dey like am. If no be say I be man of God wey get spiritual eyes into me, this night they would have devour you. Hey! Hey, you ka agụkwọ gụ shasha. Stop crying. Come into my home and make yourself available. Akwụkwọ Nsọ sị, when you're running, ka ị gbakwuru onye nzọpụta inwe ihe na-akpọ nnapụta. Don't be scared of me, don't be afraid of me. Ụjọ atụla gị ebe m nọ. Eh? Ike nọ n'ime m karịrị ike nọ n'ime ụwa. Ozugbo m bịara kwuo okwu, command ọha gwa ha niile na-efili. Akwụkwọ Nsọ dị ede. Ọ nọ n'akwụkwọ Nicodemus. When the righteous man come, the unrighteous people, dey flee. Hey! Sit down. Ah ah. Okay. A na-eme ya ka nwa onye oke okwu. Stop crying, sit down. Ah, ọ na-abụ ụmụazị nkịtị ha na-ezizi. Why would they do such a thing to you? I mean, why they go do that kind thing to you? They no get fear of God into them. If not be say I be Daddy G.O. wey get precaution, Eh? I would have killed one of them this night. Ihe ga-emechi ya mee ngwa mgbago n'ugwu Zion gaga kpee ekpere mgbaghara. Continue. By the way, wetin you find go inside lion dome? Ka ị gaba n'ọnụ agụ ụmụ okorobịa anọ, onye ka na-adọ gị ebe, onye ka na-adọ gị ebe. Ewezụga na ọwụ tata m so m sị na anọkwa m olu na-ada sị m, "Go to the mountain, go to the Zion." M sị, "Mba, let me rest today." If not of that, taa ha na-erigo rie ego tụpụta echiche gị ire fufuru ebe ihe ị chọrọ gaba nga ahụ. I'm into hook up. But they want to rape me. Ya hook up nke iguzo na main road? It's only one person I wanted, but all of them want to Will rape you me. Shut up your mouth? It's only one person you wanted. Oh, moto. Ịzọla moto, I want one car. Achọrọ m ịzụ car, arụna m one house. Only one person. Mgbe ị kpọrọ onwe gị onye hook up, ele ihe ị pụtara? For the fact you have made yourself a hook up person, ihe iwu nri ọha, ebute gị otu agbakọ agbakọ rie ego. No problem. So you don't blame them. You know, nga nna gị ha bịa kpụrụ gị. While you in the church, they come there and take you. Some people say, "Hey, Christianity have done them worse." Christianity have not done anything. Enwe onye nwere ịbara na chọọchị gị nọ na nta gị na-ekpere Chineke gị n'ụzọ ziri ezi, ụmụ okorobịa na-abịa nga ahụ bịa nwụrụ gị, ha ga-erepụ. Ọgwụ nwa kpọwara ahịa n'ụzọ. Ha zụrụ gị. Otu aka rụtara ọga ya zuo mmadụ, ofu onye bịara kpọta gị, mmadụ ha na-achị gị, ọ ya mgbe a na-asụ otu aka rụta ọga ya zuo mmadụ ha n'ọnụ. A na-ebuga ebe ala m ke m hụrụ nga awụ onye biri iwere igbo ọkpụ ọṅụchiri igbo wee n'abalị ahụ a ga-eme gị propeller mabuza mabuza. Chai! Ire fufuroro gaa kelebe Chineke gị na ịdabala ịdagala n'aka onye nzọpụta, onye mgbe a na-asị those that run into the secret place of Most High, they should abide under the shadow of ya Nwachukwu Almighty Daddy G. This is playing. Kelele Chineke gị na ije amụrụ n'abalị ma ihe a na-eme gị taa ị da like ya ka tụọra Chukwu gị mma mma. Chineke nna ji m ahụ, ekele dịrị gị. All the time ọ na-ekwu ya, a na-agụ ya n'egwu. There is nothing you cannot do, practical maker. Ndị egwu gụrụ ya agụ. There is nothing you cannot do, Jehovah over you. Are you Ego, I have won over the world. I have written over the world. There is nothing well you do, African maker. Gụrụ ya agụ n'egwu, ọ gụrụ ya. Chidimma nwunye m nwaanyị gụrụ ya agụ. Gụọ ya na abụ, gbaa ya agba, gụọ ya na reggae, gụọ ya na blues. Ndị mmadụ na-azị ya na-agba ya chi n'elu nwe ya aka elu. What I not do that not exist, ọ ihe kwuru. What I not do that not exist, ya bụ ihe Chukwu na-amadụ adịghị eme. Ọ Chineke bụ onye sị m agala mountain m ata m nọrọ n'ụzọ na yarị mountain karịrị mountain m ga-arịta ọrịa m napụta na m napụtara gị ihe. Don't cry again. Kiribekweri. Eribe m. Imagine iburu ọnụ gawa hook up. Ọ bụ na hook wọ m hook oge n'abalị gị kọlụ onwe gị. Hey! Ịsabekwa? Mba. Ịsada ahụ gị mapụta n'ezi. Feel at home nke a ụlọ gị atọ onye ọbụla gbagidere ọsọ gbakwuru onye gbakwuru nwa Chukwu, o nwere place, o nwere nzọpụta. Onye nọ n'obi ya esiri ike agụrụ ya n'uri. Onye anyị nọ n'obi ya wụ odogwu. Daddy G.O. ị nọ n'obi ya wụ ọwụ odogwu. Awụdị m ụmụazị. Ihe m bụ odogwu kara aka. Ịnụkwu ihe m kwuru? Yes, sir. Etụla ụjọ ọbụla. Make yourself a comfort. Ịnụkwu ihe m kwuru? Ha, ha. Mmadụ kwesịrị ụjọ ọ na-arị dị mma. Were na onwe unu mee ihe bara uru. Nwa mmadụ ka gị gị guzoro ụzọ katapụta ya kweghị ọnụ, erupụta ya kweghị ọnụ. Ọ dịdị mma. Esi ọ dị pụta were nwe gị nye Chukwu dị nọ. Are you playing? Otu ịnọ bụ ịnọdụ na njọ ahịa. Enweghị nwoke enweghị nke ị ga-apụta ugbu a na-arụ ọcha aga na-abụ gị abụ. Ọcha gị na ofu ke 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 otu m hụchu na ọcha gị n'ụwa. Ọcha gị ụwa ọcha lecturer. Iwu lecturer beauty. Ọ bụrụ ndị a na-akọta na ncha na ndị a na-etete na mmanụ, iwu ọcha lecturer. Iwere eguzo n'ezi ya bụzi ụmụazị asa anwụrụ, ụmụazị jiri anwụrụ na ahịhịa kpọrọ nkụ mere mere enyi ọnwụ ndị ị gara daga n'ụlọ. Kelebe Chineke gị nke ọ bụla ị nọ n'abalị, tụra Chineke mma mma na iweta onye dị ka m nụ ma ama ya ewezụga ya, enweghị ihe a na-emechata gị n'abalị mgbe eriri go bọnkịrị mbuze. Ya dị ka ngwu nga akwadoro ụlọ nga ehi na ehi nọ n'ọga ala ala niile agbakasịa. Aa, a na-eme mmadụ ya onye ahụ na-ekwu okwu kama ụkọtụ ka m kwuru ihe m onwebeghị ihe bara ọnụ. Ozi ọma m kwuru ka agha m buru bugide agha, bugide agha, buo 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 agha otu agha agha wee afọ ma m mmadụ abụọ si. Nụrụ m ahụ ihe. Daddy G.O, ife nke anyị kozi udo dịkwa. Ọ bụ ihe ote ka m na-esi enyi anọdụ m na ndị ụkọchukwu, ndị pastọ, ndị a na-eme ha kpọrọ amị na-aga ụjọ ihe m jikọsịwa amị ike m bikọsị ama m ebe m nwere fọt m ụlọ ukwu nga akọ ọnụ. Enweta ị ga-esi mee deliverance, mee deliverance ụmụ agbọghọbịa ndị anụcha anya ebe ha mee na ha na-agagharị ote asị asị. Ụfọdụ n'ime ha amacha ụma ha na-ele gị anya ote ha laikịrị gị, ha gara ịda ha na-efeje gị aka ote mgbe a na-emere efere gị nga gị were na-enweghị control gị lalie. Ọ ihe m na-eji ekesi onwe m parara. No Ama m problem. ihe adị ka ịdara nwanne dara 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 ngwa ọ bịawara n'ọta n'isi jiri nwoke akwụ m aka nga ma nwa m aka ote gị dọbi m eriri ji m ndụ. Ọ dị m mma ụkpọsị ọtọ dị m ụtọ, mana ọ kwesịghị nke a na-ekpe ekpere ya mere mmụọ gbatụrụle n'ime m, mmụọ vanishie kpọrọ ya wọ mmụọ Chukwu. Enwere ihe n'ụwa n'ọnụ ahụ, ihe niile m kwuru ga-esi ọnụ ahụ ọnụ ahụ is not good. Ihe arụrụ ọrụ ọkwa na ncha na mgbe mba ga ebe mmiri mpara m adara ahụ eri dirty. Ee, mpara m adara ahụ eri dirty. Ọsọ onye m hụrụ ncha gụba mba gị ihe mmiri ana m erikarị dirty ebe. This is playing. Ma Chineke nga ka dirty m na-esi ebido asọgoro ya eyi isi nga nga ga-ebu ụzọ mpara m na-abụ ebe ga-ebu ụzọ ma kpọkarala adịdị, mana never the way ọ ihe nọ n'ime ekwucha ihe a na-ahụ n'ime nri ụkwụ nsogbu ga-adị. Ọ ihe m na-eji asị asị onye ọbụla nọ ndụ ugbu a mewe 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 hygienist. Akwụkwọ nsọ kwuru ya okwu. Ịnụkwa ihe gwara gị? Ụjọ atụla gị. Ịnụkwa? Ụjọ atụla gị. Oh, Ụjọ atụla gị kama awụsa mmiri na ahụ ịnụ. Oh. Feel it home. Ah, ah. Ụmụazị ugbu a were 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 ekwensị tinyere isi.